Obi Peter Obi maka ndị youth Obi maka onye ọbụla Obi akwado onye ọwụ Obi akwa ebe anyị ga-aga Obi akwa ebe anyị ga-etinye Obi akwa nke anyị ga-abịa Obi akwado onye ọwụ Obi nwanne anyị Obi mbe Anje dị forbidden Emeka dị forbidden Emeka dị forbidden Dị forbidden Dị forbidden Dị forbidden Dị forbidden Dị